Ya agba ino nkiti setu afuba. Odere ka ma agba nkiti we fuba. Ọ na gị nọ n'action since n'ime. Anyị nọ dị action n'ime onye na-apụ na-arapụ ya nwaanyị setu nwa na-apụ. No, not even a kiss. Ọkwa mụ na gị nọ n'ime. Nsị gị ka nje weta ya na-apụtakwu. Can I get a kiss please? I need him kiss. Okay. Ofu nsusu. No worry. That's you. Thank you. Okay. Come, I will see you, okay? Okay. I'll be back. What can I will be girl. Mba, be ma go kita o. Kita kan lu tele anu kwa monu mmadụ onye mama fani o. Hey. No more any feliz me. Maggie? Beda la bia. Sama n'ihi n'anya. Hey! Maggie, ke onye na-eme na compound anyị. Akwa nwere compound anyị. Ihe na-eme nke a na-agbazi m anya gra. Maka chukwu ihe mụrụ ngwa udo mene m anya ma arịwa ka anya gị. Hey! Uno kele ihe mere nụ. Maggie, ihe makwa ihe anya m hụrụ da. Anọ m n'ime ụlọ. Ya rị m ka ọ shi kpagam rị ka ọ mamịrị kpagam. Mana bịara ke mamịrị ya rị ka ọ ya akacha. Ntị m aba n'azụ ụlọ nga aka agba isi ya. Anyere ya la mamịrị. Nwunye gị na-apụtawo. Ụkwụ dị m ji elipụtara n'ihu tankị nga atị. M leti anya. Ebe ke nwe ihe m hụrụ. Ị hụrụ nnụ? Maggie gị nwe ihe m hụrụ. Ahịa m kwughị na sọ ị hụrụ nnụ. Nwaanyị Anambra na nwaanyị ike aya kata. Ịma nwa okorobịa ọcha na ọ kpọtara nga. Nwaanyị onye Highlander. Thank you. Ukwu Highlander. Ndanga. Sayi na Imo. Ochie na ọkpọkọtara ndị compound. Sayi onye ọbụla were nwanne nwoke sọrọ ya nsọ na onye mma ọ nọ na agbụrụ ha. Mma ya o jikwa wụrụ agbụrụ mma. Mba ya wụrụ agbụrụ mma. Onye jikwa nwanne nwoke ezere agbọ. Na nwunye nwoke ahụ na ọwụ ya wụ ọkacha ibe. Anyị nọkwa ka mgbe esiwe na-ele ha na-abụ. Makwa ya ka m bịara gosiri nga. Leti anya ha abụọ pụta na dọ. Nwatakịrị nwaanyị ahụ nwamba asị kwụrụ ọnụ ote kwụlaga nne n'ọnụ ote ya ada. Ma nwụ. Wara na-agba. Nwa kai. Maggie, ịkụrụ m aka ntị? Arịrịọ gị aka. Emere gị keres. Eromansịrị gị imo. Chirekwu, sa agba gị nkịtị. Ote eru. Ụjọ tụkwa gị. Agba gị nkịtị gị awụrụ afọ ọnụ n'ote a. Ujulaga m n'ọnụ. Ilekwere m anya. Ha so mụ na ga nọdụ na the same class. Mụ na ga nọdụ na the same class. Ma ọbụla dị ihe ọzọ hụrụ ga-ele nwa contentless ma. What is all this? What a mess. Makwara ịwa n'ọcha. Nwata na-ekwechi inwe joy na ndụ gị. Na dịkwa m ha ka m na ihe ụmụazị ibe gị nọ nga were asị na-anawa nkịrị a na-eri ha nkịrị under lies. Were asị ote mere bed of roses. Mbịa ga-asị inye gị n'anya chịchịnara gị nna m ya from my heart and in my heart. Gị were aka tere ahụ mee n'ihe na ya da akpụ. Wara na-agbago. Mụ na gị owukwu. Maka na ụgbọ ma na-arọshị ma arọshị. Then they rush me pass side hụ ụmụ nwaanyị na-eshi arọshị ma police. Onye na-arọshị gị. Na them they rush me. Na mkpụrụ anya ego gị. Ka na arọshị gị. Agba mkpụrụ anya ego m. Mụ na ụkwụ n'otu mụ na gị ga-eji anọ na the same the same class. Contestant number 2. Ya ka tipas gị ga-echewe chi ihu. Ma tagan iwu Chineke kere m nọ ọmịsị Chukwu ke mpịala lom ibira be ejem ọgwụgwụ Chukwu kere m nọ ọkwa na ya ha kparịwa m ịṅụde m ote kebe m nọ kecha mgbu nwụrụ ụmụazị ibe m eke ha ote ha akwụrụ zam kem gị ke m nọ pịala lom onye ukwupụta ejem onye ntapụta ejem maka Chukwu nweshi kelụta dịrị ka m nọ
I'm a wagon na scarcity m do fuel Nigeria dị mgbe ọ kwụrụ. Them you.